The way for na like pilot ke lazo. Banyoda television. Banyoda television. I say banyoda television. Chileka bagoko. Off that television, you could share my account. Off it now. Off it now. This girl. Off it. Chileka bagoko. Off it. Off it. Tonazo. Where reverse bia. Eka Android eka ogen. Teleke ire itel. Kako di front. Akoko. Look at. Ga front. Ga front. Leke ga konyere gele fatalities. Page nwere mgbe o rere ọgwụ oke. Ha? Mba. Nwere onye romantism gburu n'ụlọ unu. Mba. Then let him any kege like this. Eh? It's a genre. Sometimes. Okay, that is the reason. Donna. Oh. Donna. Yeah, with a phone again. Aya, hey, aya, raka hitra hand hitre no aya. Clean it. Aya, raka wa for hand hit up here hitre na aya. Bishop, what can you call your mirror man? All that extension. Don't joke with me here. We're in Mba, a na-eji ihe wepụ ya. O nwere one this thing a na-eji wepụ ya ndị na-eti eti. Ha mee ya not sometime ha wepụzi ya. Ma hụ eze gị. Yeah. But here's eze gị. We'll bring it close to screen here. It's okay. Aha. Aha nwa Bianuju. Bianuju onye. Michael. Ote che gochi ya na mhot down eze gị na mebuto gị ya. Achi ochi no ko yempia ja ron watch. Branga beta ko shimeze. Branga beta ko shimeze ko yempia na ja ron wrist watch. Nwa bingo. Pakoshipeza again. Irile na akpa na enwe akpa na cover ga epa. Branga be aha ga wakal. Chekara onye. Imata cover it, cover that your shoulder, cover it. Chekara onye. Chekara moche for what? Call all brana, you reject that call or you block it or mama to get ya. Branga beta koshrimeze. Icho onye na-ere gbombolise. Branga beta echacha. Michael onye ka ewu. Obianuju. Yede afọ ole. Yede afọ ole. 25. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, agaghị m. Ị gaghị ụlọ akwụkwọ mahadum? Ga-ebịa nga asụka m bekee. Ga-ebịa nga soro ndị gara mahadum asụka bekee.
Try it here, man. Again, nkata moto Anyway. Don't make me I say them you. Man, I won't them naga school, but see them nyaka, aliba now and we're able to make so one. Bianca, Biasu Beckham, I can't feel an Emma Bolon with a man. Bokeshang, Manahanga of Ma. Bokeshang. Open that your eye with a glove and we shine here. What you know, you know, bosses, bosses, working. When you are me Baburuna family, no. Mba. Ebeli gwa babole mmadụ dị ambo. Mba. Ike ga na afọ ofu. Mba. Agbeshe ọgbala gị n'ike mbụ agbeshe. Otena. Elengo gbara ga week aka ịkpa ka week aka nri na eme ọsịsọ. Don't waste my time. Im joga to you be fast. A week aka ịkpa ka agbeshe gbara gị ka week aka nri. Okay, aka me. Otele agbeshe gbara la n'ike aka ekpe. Mgbe ọ gbara gị ele ihe mere. Onye mere ya achọrọ m dabosi gbuo ya. Otele agbeshe na-ata n'ike aka ekpe. Agwọtala gị mbụ. Mba. Nkịta kwanụ. Mba. Ihe ọdịdọ ji adọ gị. Ọ nakwa adọ m. Iwu onye ebe. Ọmụ ya Anambra State. Ebe na Anambra. Abagana. Ebe na Abagana. Amenya Abagana. Ebe na amenya Abagana. Side Oyago. Gịnị ka ị na-arụ? Ana m ere akwa. Gị na onye bi? Sọmụ bi. Ebe isi na-watch m? Owerri. Ka ihe mere iji hapụ nne gị na nna gị sọsọ gị ebiri? Fabi na-aba. Ada nne m nọkwa. Ka ihe iji hapụ nne gị na nna gị ebe ada nne gị skuul na-aga hakwanụ. Ka ihe iji hapụzie nne gị na nna gị naanị gị ebiri? Ka m bidoro biwe sọnsọ m. Ịma di ya na-abata, di ya nọ around, so o nwere n'ọdị, o nwere ihe menu, so I have to like nye ha space. Emele nwere mgbe nọ taa gị mee nwaanyị na nwaanyị? Emenubeghị m. Ije eyi pant? Ana m eyi pants. Yes, Ismail ya bring you down. Biranga bi me itakushe eze. Asị gị focus kwesịrị ihu gị onye gaga ije edi na adị mean dị serious maka ihe ije edi adịghị ezi. A na-alụ ọgụ dị a na-aba mba a na-eme ya alụkwaghị m nke bịa nga bịa. Biranga bịa takọshiri onye eze. Onye ara ọgbala gị akantị mbụ? Mba. Iji anya ahụ na nrọ? Mba. Ịnyụọla ahụ fisikal? Eye. Ịnyụrụ ya nga ụmụ nwoke nọ ka nga naanị gị nọ? Mgbe sọnsọ m nọ. Ahụ ọ na-ada ka ọ
nwa agbọghọbịa ahụ ya wa ahụ ikuku ahụ o je shushi Mbọ naghị esi isi. ị gbaala ajị ajị ka ọ gbara mkpụrụ ka ọ bịara dịrị vram Mbọ o nwere coils. ọ gbara mkpụrụ ka ọ dị vram gị sị m o nwere coil aka onye coil gị ya ọ gị ka m jụga onye coil gị iji ajị ike gị agaga salun iji ewere ajị otele gị gama salun Chineke agbaghị ọkụ ije te ya relasa nwa pinki ịbara nga bịa gwa m sa ajị ike gị nwere coil ajị ike gị ọ gbara mkpụrụ ka ọ fọgha Okay, ovo. ị na ihe m na-ajụ gị hia Kita ka m nọ n'onye na-ekwu. ajị ike gị ọgbara mkpụrụ ka ọbụga gị bịa ga-agwa m sọ nwere coil ije taa ajị ike gị relasa ije taa ajị gị relasa Chineke agbaghị ọkụ Mba na m ete ya. denele onye mere o ji nwee coil Ọ ka m si fụ ya o. ajị gị coil gị is okay otele ajị na ya n'ike vu coil ndị na-achụ ha anwụnta mosquito coil ajị coil la tebere gị ugwu Ebere. otele a na-achapụghị ihe ụtọ dị ya n'ime enyi ọma mere gị ọ na-aga wara ka ọ ji aga straight fa Ọ na-aga wara. nwa agbọghọbịa otele ya ejila amụ kụwasacha ma nke ochie anyụ mere mamịrị ya ji aga wara ị nọrọla ụtọ a ga ịgba akwụla mbụ nwoke buru gị ga-egwe ya price ọ ga-akwụ gị ya akwụ ọgwụgwọ Mba. taa wụ gịnị Taa Monday. ka ihe mere na ị gaa shọpụ gị ebe si ị nwere ihe ị na-arụ ị nwere aka ọrụ ị nwere biznes ị na-eme ka eme na ị gaa na shọpụ gị Taa Monday nwanne m nwaanyị n'ebe ahụ. ike gị ọ na-eshi ushi Mbakwa o. gị na-ewu mbakwa o onye achị ya vu coil gị tipụ mbakwa o onye achị nọ n'ike gị vu coil gị bịa ga-eti mbakwa o gị na-ewu mbakwa o Mmesịa mmiri coils ya dị so soft. eyelashes na ama wachi gị ka eji rụra gị eyelash imesha mmiri gịnị mesha wechi mmiri ọ ga-awachi nọ gị n'ike vu coil ịmasị ọnwụ nshi nyụ karata sila na toilet coil ga-agachi ịbara nga abịa gwa m sị ajị gị vu coil masị ga toilet nyụọ nshi mmiri ahụ na-esi na toilet agba n'ahụ gị agba n'elu ajị gị ịmasị ọya coil ga-agachi gị na relas ga-agachi gị bịa nga bịa eme fine girl emachi ike gị vu coil nwa bingo bụra nga imesha mmiri nwa agbọghọbịa ajị ike ya mmiri toilet kọlega ajị chesọ ajị ike ya wee ezigbo ajị atala ahụ gị n'elu friji mbụ Mba. atala gị n'okpuru steepụ mbụ Mba. mpa gị na mma gị ọ dị ndụ Eye. ị gafele n'ụzọ mbụ nkịta eme gị Mbakwa.
Ọkụkọ hụrụ gị mbụ mee Mba. ị gafere n'ụzọ nnụnụ Owere ọhụrụ gị mbụ ya eme Mba. ụmụ nwoke ji eme gị Eye. ha mee gị ele ihe na-agwa ha Matọn nne anya ma ọ onye like mmadụ ebe m na-aga. ọ bụrụ onye laikiri gị ga-aza ya Ya bịa bịakwute m ebe m nọ. Mma akwụsị ya bịa. Okay. Nwa agbọghọbịa wee ime ya bịa kwụsị ga-ebịa m ite ị nọrọla ụta ga-eji ọnụ gị hụ nwoke laikiri ji ọnụ gị gwe ya sị laikiri ya Sometimes eji m eme ya ihe ma gwa ya ọsị na ịma ama nwoke ọ sị m thank you ma gwekwa ebe m na-aga. onye na-ama ga-egwe ịmara mma nwoke ya sịrị thank you Mfu n'ihu ọmanụ na masị ya you look good. That's all. Okay. Ọ bịa gba gị enyi ga-ekwerezie mgbe ahụ ijile style na-ata ya kwa ya Mgbe ọgba m enyi ya chụọ n'ọchị. onye ahụ gba gị enyi ga-ekwere mgbe ahụ ebe ị natala ya Enwebekwa m experience nke ahụ but ọwụkwa na ọ ga-abịakwa sha mmekwakwa. nwa agbọghọbịa na-eji aka agwa nwoke ịmara mma nwoke ma yele ya nkọwa mana ọ hụbeghị nwoke ga-asị ya ngwanụ iji eso ụmụ agbọghọbịa ibe gị eme clock it Okay, like this. Damn you! Him to know iji eso ha eme clock it Sometimes in the men clock it. ka ya clock ya nga anyị mara ihe ọwụ clock ya nga gị na-ele m anya atakụchi ezele ihe wụ clock it ọya Clock it. kọwara anyị nwa ụmụ nwoke nọ nga ihe unu minere by clock it biko Ọkwa ka m si fia na TikTok. Okay, unu just no trending version clock it na clock rogama. Okay. Generation of ndị eriri clock ga nọ na-amaghị ihe ha clock ga-afọ. One day you get clock it. Atụtụrụ Otele gị ụta clock ya kpam. A clock Otele gị ga wonder why ihe eji clock ya. Akwa ihe ọwụla unu hụrụ emewe clock it. Because ịhụrụ ya onye ọwụla mere clock gị emewela aka ụta. One day ụta ka ga-eshilere gị ma ara gị ma Otele gị mee ya ụta ya clock ya iteke in. Mega clock it. Ụmụ nwoke letra ala gị. Atala ahụ gị n'ime moto mbụ. Mba. Mmadụ atara gị ego ole ka ha kwụrụ gị mbọsị ha taga gị? Abụọ for love. All for love ka ị tara. Okay, mmadụ abụọ for love onye nke ọzọ na-awụ for love wụ mugu gị. Okay, mugu gị ahụ ego ole ka o nyere gị? Onye m 200. Ese gịnị mere? Onye m 200k. Ele ihe mere that's abịara kwa ụgwọ isi gị kọwa ajọs ụta gị nye gị. Ọ tara m nye m ya. Just all my friends so ọ sị m tii n'afịa m so nwere.
ya bịa ya tag ya para 200 that's onye nke ahụ na-awụ for love onye nyere gị the 200 abi ya para the 200 pe gị gaa nara lama ya adịghị lama ya adịghị then otele gị ọtara nwere half of it nọ n'ụlọ ya mba damn you iwe onye ohi amụ damn you ọwụnụ awụ ndị online amụ karịa ọwụnụ nwa bingo ebere para nwoke ibe m na-ahụghị na anyị na-alọvụ hụ ya enye gị 200 gị nara gbamkpa iji ahụ n'ụdị ọwụ nwa bingo nwụrụ anwụ onye na-alọvụ enyere gị 300k na-enweghị ịrụrụ ya ka nda na-erughị 50 naira ka ndị otele gị asị gị damn you ka ndị otele gị na-erughị 50 naira ịnọ hịa na ma jụọ gị sị gị ma mere gị ọ na-aga straight ka ọ na-aga warawara nke gị gaga warawara ọ gaghị ahụ dị straight ọ ya ka eji tacha gị nye gị 200 nwa bingo ịbara nga bịa mere m anyị na-aga 300k nwa bingo ị nwere lọk ọ bụrụ dị mmadụ m ọ mechiere gị ndomi nye gị kemerun pepe n'ime ndomi ga-ericha ma enye gị bọtụ wọta gị ṅụọla ma onye riri asụ ara asị gị tem yu nwa bingo asị gị tem yu nwa bingo dem yu gịnị mama ebile gị nchanwụ bara nga bụ ịsọ tọrọ ụtọ mama ebile hụ gị nchanwụ n'otele nwa bingo nwụrụ anwụ tọrọ gịnị nwe ụtọ otele ndị Filistia ile otele mgbe ha taga gị nyụrụ anyụrụ mgbe enyughele mkpu itiri ị na-ekwuli okwu mgbe enyụrụ ele mkpu itiri asị m emere mkpu onye highway onye mere genotype gị blood group gị A positive ya kpọọ nọmba gị 070 Mosịsọ don't waste my time 1244 3176 gbarịa ya Zero seven zero 1244 3176